onye mba ọbụla ga-abata ọbụ ka o buru mmadụ ka o kidnapụ mmadụ maọbụ onye ọbụ maọbụ onye mba ana ọ bụ jide ya aja na ọ bụ jide ya. Onye ọbụla hụrụ ozi a o sara m ya n'ihi na nwaanyị mụta ite ofe mmiri mmiri mgbe ahụ ka di ya ga-amụta ịpị ụtara aka tupu o suru ya bụ ofe. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri ebe ị nọ ugbu a bụ na sim.ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Onye ọbụla na-eme arụ ma ọkwanụ onye na-akwado arụ n'ụzọ ọbụla ga-akwapụrụ anyị n'obodo ma ọkwanụ ya ewere ala zere mmiri. Nke a mere n'obodo Awgbu nke nọ n'ime okpuru ọchịchị Orumba North n'ime steeti Anambra, dịka ndị okenye, ndị ichie, ndị nne nakwa ndị ntorobịa ya bụ obodo pụtara ma kpọọ iyi iji wee chụla ihe ọjọọ. Ha mere nke a dịka ha niile pụtara n'igwe n'otu akwa mmiri nọ n'obodo ha wee gụpụta ọtụtụ ihe bụ nke ha kwubiri okwu wee sị na onye ọbụla na-eme ya ma ọkwanụ onye ọbụla na-akwado ya n'ụzọ ọbụla ga-ewe ala wee zere mmiri. Ụfọdụ n'ime ihe ndị nke ha gụpụtara na ya bụ iyi ha kpọrọ n'obodo gụnyere onye ọbụla na-egbu nwanne ya, onye ọbụla na-apụnara nwanne ya ihe n'ike, onye ọbụla na-atọ ma ọkwanụ nọrọ ebe a kpara nkata ịtọrọ nwanne ya, nwoke na-adịna nwoke ibe ya, nwaanyị na-adịna nwaanyị ibe ya nakwa ihe ndị nke ọzọ. A sịla na Solex si kama lere onyonyo ya. Onye ọbụla gbalụ nwoke ọbụla ma na nwaanyị a bụ nwanne ya, nwaanyị a ma na nwoke a bụ nwanne ya, ma ọnwa dị ya ma ọ bụ nna ochie ma adị n'anya and ọ maara nọọ ihe ọ bụ ana ọ bụ jide ya aja na ọ bụ jide ya. Nke ise, onye ọbụ ọbụla ga-eburu onye ọbụ ma ọ bụrụ ọ na-alụ iburu onye ọbụ nke akpọrọ kidnapping ana ọ bụ jide ya aja na ọ bụ jide ya. Ọzọ dịka ibie, onye mba ọbụla ga-abata ọbụ ka o buru mmadụ ka o kidnapụ mmadụ maọbụ onye ọbụ maọbụ onye mba ana ọ bụ jide ya aja na ọ bụ jide ya. Ọzọ dịka ibe ya, onye ọbụla bụ onye mba bịara osi n'ọbụ maọbụ osi egbe maọbụ osi mma maọbụ osi ntị ọkpọ maọbụ osi bọtụl ana ọ bụ jide ya aja na ọ bụ jide ya. Nke isii, onye mba ọbụla bi n'ọbụ na-eme nsi na aja n'ọbụ maọbụ na-agwọ ọgwụ imegide onye ọbụ ma ọ imegide onye mba ibe ya ana ọ bụ jide ya aja na ọ bụ jide ya. Nke ịsatọ, onye ọbụ ọbụla ga-eji egbe jee osi na ana ọbụ maọbụ gaa osi ụlọ nke a kpọrọ home breaker ana ọ bụ jide ya aja na ọ bụ jide ya. Ọzọ dịka ma ị bụ onye mba ma ị bụ onye ọbụ i wee jee n'ụlọ bụ onye ọbụ wee zuo osi ana ọ bụ jide gị aja na ọ bụ jide gị. Nọmba 7 kisa iwu na-adị n'ọkụ. Ọ dị nnukwu mkpa nwoke ọbụla na-edina nwoke ibe ya nwoke ọbụla na-edina nwoke ibe ya maọbụ nwaanyị na-edina nwaanyị ibe ya na ọgbụ Ebeneze ma ị bụ onye mba ma ị bụ onye ọbụ ị na-atụ ụdị agbado otu a ana ọ bụ jide ya aja na ọ bụ jide ya. Nke ite naanị nke hụrụ na-akpọ iteghete nọmba 9, onye ọbụla nọ n'ụdị nzuzo n'ụdị ọbụla ga-ekechi akara aka onye ọbụ ma ọ kechie enyi nwoke na enyi nwaanyị ana ọ bụ jide ya aja na ọ bụ jide ya. Nke iri
iri onye ọbụ ọbụla ga-agwa onye mba ka ọ lụọ ọrụ ya ajọ ọrụ ka ọ gwa ọrụ ya ọgwụ n'isi onye ọgwụ ana ọ bụ jide ya onye ọbụ ọbụla nọmba 11 kiri ofu onye ọbụ ọbụla nọ n'ala onye ọbụ ọbụla na-ama ntụtụ na-akọ ntụtụ na-emegide onye ọbụ nwoke maọbụ nwaanyị ana ọ bụ jide ya aja na ọ bụ jide ya ọzọ dịka ibe ya onye ọbụla na-enyere mmadụ ọgwụ maọbụ onye ure maọbụ mba afọ ife ọbụla ife ọjọọ ga-ebu mmadụ ana ọ bụ jide ya aja na ọ bụ jide ya ọzọ dịka ibe ya nọmba 13 anyị na-emezie nọmba 12 onye ọbụ ọbụla ji ọgwụ maọbụ alụsị wee kechie onye ọgwụ ibe ya anyị na-ekwu na ọ gaghị adịkwa ile ọzọ na bido gaba onye ọbụla eji eji ga-enwere onwe ya ọ ga-enwere onwe ya onye nke mere eme ana ọ bụ jide ya aja na ọ bụ jide ya onye ọbụ ọbụla ga-anọ na ndụ imegide nwata nwaanyị chọrọ ije dị ma imegide nwoke chọrọ ịnụ nwaanyị n'ikwu okwu ụgha ma ọ gbaa ọmụwa gbagide ya ka alụmdi na nwunye ya ghara ịdị ile ana ọ bụ jide onye ahụ ọzọ dịka ibe ya onye ọbụla ga-eje ije na mmụọ ka o megide ọfọ nke ọgbọ ebubere na-eti n'ụbọchị nke taa n'ụdị n'ụzọ ọbụla ana ọ bụbuo ya ọkụhụla ya bụ ihe onyonyo onye ụwa gị onye na-egere akụkọ ụwa m ọ ga-adị anyị nnọọ ezigbo mma ma ọ bụrụ na ị ga-edenyere anyị ebumnuche gị makwanụ etu isi hụ ya bụ ihe onyonyo nke ikiriri ugbu a n'ọkwa kọmentị ka anyị mara uche gị n'ihi na a sị na uche onye adịghị ya njọ daalụkwa gị na-esonye bụrụ anyị esonye ekelekwa gị kwana asị gị jide ka iji onye asị ya jide ka o ji mara na nke o ji kacha mma ekpere mbụ na Chineke nna ga na-agọzi gị na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị asị gị nnọọ onye gị na aka nọkwa bụ 042 Solex onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ ihe onyonyo bịara m folo ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo bịara m sọskraịb ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ ga na-ewetara gị n'ọdịnihu ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo bịara m folo ọ bụ na TikTok tikere m folo ma atọ ọkụma igbo ndị nwe m igbo mụrụ nze m ọzọ ekelekwa m unu wenasị na ọ ga na-adịrị unu niile mma ise ngwanụ na-atụsara m ihe onyonyo na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị m aka na share button ya mara gị mma ozugbo onye nke m udo dịrị unu.